Esiro na anyị si ebido. N'ọla. Esiro na anyị si ebido ebido. Ọ na-ego mezu ya. Ọ na-apụta maka. Akụrụ ya bụ amọtọ na. Maka na ọ yiri afọ dị ya. Ihe na-eme nwoke a. Ee. Ah. Mba. Ihe na-eme nwoke a. Eni diri tiri nwoke ahụ. Eni diri tiri arụ.